anyị afụ ya ọ ya afịa mụ mana na afịa m ka dịka otu ụlọ anyị si wee dị ahụ mana na afụ ya nke ahụ nke mbụ nke ahụ nke ọjọọ ya nke a bụ nsọ anyị kpodoro isi na anyị abanye na ndị nna ji na gị na nwanne gị nwoke nna bụ nwoke mana nna unu mụtara unu na-abụ ụmụ unu si nke ahụ nke abụọ ndị ahụ ndị nna ji ọ bụla mụ na ya mgbe ofu nna nwa m na nwa gị nwee ụdị mmekọahụ nke a ka njọ nke agba nke abụọ ya nwa nwoke na nwa m nwaanyị ka nke abụọ ofu nna ofu onye mụtara mụ na gị ofu nna ụmụanyịzi nke ahụ onwe mgbe kwesịrị ya na-ekwu okwu nke ọjọọ ya aka na-agbadata nke aka oyibo na-akpọ cousin first cousin nke bụ sibling nke a bụ ofu nna nke abụọ bụ first cousin ụfọdụ were anya na nke nwaanyị a na-anụ na-agbata ete ọ na mụ na gị bụ ndị ụmụ ojii ọ bụ na amụnyere ofu nwaanyị ahụ nwanne ya nwaanyị na-anụ ya n'Igbo ukwu ọ dị oche na feche na otu amụ na gị bi n'ofu ụlọ m ka ibe na bụ nwoke na ha kwesịrị imekọrịta mana nwanne anyị nwaanyị a na-anụ n'Igbo ukwu mụrụ nwụta ụmụ saa na ụmụ ya na-emekọrịta ha mụ na ofu ihe anwa na-agbanyeghịzi na nke nwaanyị jere ije di n'ọka ndị ofu nna jiri ihe anwa ofu ihe ahụ ka ahụ agba nke abụọ ya ndị mmadụ na nke arị nne ndị mmadụ na nke hinne nke ahụ nke abụọ nke ịtọ bụ ndị nnukwu nna ji na otu ofu nna si mụta mụ na gị ọwụ na nna mụ na ya ahụ nkwa nna nke ọzọ nye na ụkwa n'oyibo na anyị na ha na-azaka ofu afa ndị na ha na-azaka ọra kwue nke ọ bụrụ na unu ndị maazị ya na ụmụnna ụlọ ahụ ka ahụ nke ịtọ ya ndị na-aza ofu afa nna emegbu na nwanne unu nwaanyị ọ ntụ ka ọ bụ ọgụ na na-anụ ya n'Ọnịsha anti dịkwa isi anti nwere nke ịkpọnye ọra anti iji sọpụrụ ya nke a bụ ọntụ nnọọ a na-anụ ya na Aguleri mana ndị ụmụ nwoke bi n'ụmụ ojii na-azụ ofu afa ya nwere onwe ya na-anụ na Aguleri na-azaza afọ ọzọ afa die ụmụaka echezi n'otu ha na-aza afọ ọzọ n'onwe ihe dị iche ka onwe ezi ihe ome nke bụ agba nke ịtọ ya ndị na-azụ ofu afa abịa na ndị nke agba nke eme ya bụ ndị ahụ anụkọ nwaanyị ma hụ na ada azụ ofu afa abata n'ụmụ ojii bụ unu n'ogbe unu ofu na onwe ndị nna ha chelita iru n'ọnụ ụzọ ámá nna ha ga-anụkọ nwaanyị ndị nwere eche nna ha nwanne ya be ha eche ihu abụ mbe nna gị dị ọkpara na-eje nụọ nwaanyị n'ebe ha ndị mmadụ fe otu mfe biko na-eche nna ha nwanne mana ndị gboo ndị motas wee bịa ma ha bịabịa binyewu na-ebinyelu n'ebe ahụ na ha ga-agoro anaghị egolu wee bikọ mana ọ nwere mmezi ha ga-ebinyelu unu nna ahụ ike nụkọ nwaanyị na mere unu bi nso dị nne mana o nwere ndị nna ha bitere aka nna ha ama nụkọ nwaanyị nke agba nke eme ya unu na-ebi ha nso unu ha bụ ofu ogbe nwụna ebi ha nso ma nna ha danụkọ nwaanyị ndị a bụ ndị nnukwu nna ji ekwe ọzọ ndị kịta akọ ọtọ ọfụma ihe anyị mara anyị na ha otego ihe anyị mara anyị na ha danụkọ nwaanyị ịchọgoro nwaanyị chọrọ asị mba na anyị na ha ma nnukọ nwaanyị na anyị na ha ma nnukọ nwaanyị ka ihe ọta ya amaghị m ihe ma na anyị na ha ma nnukọ nwaanyị furu nke ahụ agba nke eme ya ọ gafezie nke a ọba na nke ise nke a bụzi nke a na-akpọ asị ka ma ya ata nzu nke isi ahụ bụ ka abịakwa okenye ka ị na-aga ihe niile
ikwu maka ndị nne na nna ji siblings kwuo maka ndị nnukwu nna ji na first cousins ndị nna ji ndị nne ji na ndị nna ji ndị nne ji na ndị nna ji ndị nne ji na ndị nna ji ekwuru maka ndị ofu nne na nna ji maka ndị nne ji ọzọ ndị nne ji bụ otu onye nọkịta ịnụ nwaanyị wee mụọ ụmụ ịnọ nwoke na-abụ na nwaanyị na-abụ nwanne m nwaanyị jee mụkwa ụmụ mba nke ahụ ọzọ nke ndị nne ji ka nna akwụ ha kịta ụmụ gị nwa nwoke na nwa nwaanyị enwe mmekọ nke ahụ bụ siblings nke ahụ nke mbụ ọ bụ na mụ na gị bụ ofu nne ji mụ na gị nwa m na nwa gị nke ịkpọ cousins ngọji ọnụ ukpe cousins abịaghị na nke ịtọ mba agafego mba nke ịtọ ndị nne ji na ndị nna ji ofu ife ka ha bụ first cousins ndị nne ji na ndị nne ji bụ ụmụ gị eziokwu nke nta bụ nne achọrọ ka nkọwa ka odo ndị na-ege anyị ntị anya ọfụma ndị nne ji bụ ụmụ gị na ụmụaka ịmụta gị na nwunye ịmụta nke ahụ ogo nke mbụ na-enwe ss n'ebe ahụ enwe ụdị mekọrọ ebe nke ahụ nke mbụ nke ịbụ ya bụ ndị nna ji ọ bụrụ na m na gị n'ofu nna ọ bụrụ ofu nne ahụtagbo m ya ọzọ wee bụrụ ndị nnukwu nna ji nna ya grandfather ka isi kwu n'ilu ofu afa nna ebu a nna mkpọ ndị nna ji bụ mụ na gị nwere ofu nne ji mụ na gị ofu nne ji mụ na gị nwa gị na nwa m ndị ahụ cousins first cousins ndị ahụ nke bụ agha nke ịtọ bụzi ndị na-azụ ofu afa ndị na-aza ọrakwue ma ha nọzi n'ụlọ ma ha ji orije di ndị nọ n'ụlọ ụmụ nwoke ndị ji orije di ụmụ nwaanyị okelizie uke na-aza afọ ọzọ ụmụ anọ bụ na-aza ọrakwue ndị nke ji olu uke nne na-aza okeke kacha bụ ofu ife abụghị ndị eto oriri ọsọ ụtọ na-aza afọ ọzọ bụrụ ndị obodo ọzọ na-aza afọ ọzọ na nke etega aka mụrụ ofu ife afọ ka ọ bụ ka bụ nke ịtọ ndị na-azụ ofu kwazịa maka ndị n'obodo ekwesị ọdị ndị na-ada anụkọ nwaanyị ọhụrụ onye nwe ya kpata ya mana fada anụkọ ịkọwa bụ ya akpọtafu okenye ma ọfụma ọ ya gwazi ebe ha nụ wee jikọọ ọnụ wee nwee ofu nnukwu nna a na-akpọ ya family tree onye mma ọfụma ga-akwụ egwuru efe kpọtara anyị na ndị ada anụkọ mana ndị ọgbọ ọfụ ada amasị ya ihe mma na anyị ada anụkọ nwaanyị mana ofe onye gbasị na okeke nnukwu nna nna anyị ha mụtara ọkafụ amụhọ nwa wee nwụọ na wee kpọta nwaanyị ọzọ o wee mụta ya o wee mụtara ụmụaka ịta ofu na-eji ụmụnachi ọgụdụgụdụgụdụ wee ji wee rute kọwa ya ọfụma ndị ahụ nke ahụ nke ya nọ ya ndị unu ha da anụkọ nwaanyị n'agbanyeghị unu bitere aka mana onwe ndị na ha bi nso kere ebe na nwaanyị na ebe ha ebe ịnọdụ bụ kpọ afa ha ọza jidụrụ nwanne ka ejighị bikọsị mgbe na anyị na ha na-anụkọ nwaanyị nke ahụ bụ nke nụ ya abịazịa na nke isezi bụ nke a na-asị na enwere onye nwere ike ịkọwata nwunye onye nwere ike isi na otu ha si wee gaa osija bụ na onye ahụ bụ onye ụmụnachi ịbụ onye Enugu Agidi mara onwe si na ụlọ kwa nwanne o nwanne ọ sị na nwere otu esi wee ji ije ahụ na ihe mma n'ụlọ nwanne ọ gwara n'ọnụ eji wee saa asị n'ụlọ kwa nwanne o ọ bụrụ gị ibe eme ama n'ọnụ saa anụ sị n'ụlọ kwa nwanne o ihe mma na mgbe nnukwu nna nna anyị ha nọ ọ gwara m na anyị na-ahụ nwanne ịmanụ na abụrụgo nwanne n'ezie ọ mfiozi ara sị ka ata nzu abụrụ nke isi ahụ nkọwa kịta ata nzu na ya o nwere ike ịpụ ịta nzu bụ anọkọ ọnụ ndị okenye niile na-anọkọ ọnụ si na anyị chọrọ na otu ọ na-aghọtara otu ha si eme ihe ndị mmanya mara na anyị aghọtaghị ya nke ndị otu ha n'ogo ha nụbazi ya na adịghị ha mma amaghị aka na-asị jee nụrụ n'oge ha mee maazị na oge ụlọ abụghị ụmụ na-abụghị chọpụta ya
ambịasị nakwa akata akọwata okwere akọwata atazi azụ ekewa ha n'ime mmụọ ibe n'ebe ihe niile ife ọzọ wee bụrụ ama na enwe ajọ ọzọ na ọkalị maka na ịma na ndị kịta oyibo bịatazi ọfụma ma soshal midia teknọlọji na ife ndị ọzọ batazi ihe onwe ike ime mmadụ ihe onwe ike ime gị na-achọ ịjụ ya a na-asịzi na o nwere ife ome na ndị ọcha na-eme ndị obodo nwa na-eme wee chọọ ịjụ gị n'ala Igbo o nwere ife ome ka m bido wee bete aka ịma na ene si na onye na-ewere iwe abụ ọdịdị nta gbuo ya na onye sisi jidesie ya ike ka nweta ekwele ka nkelie n'okwu kelie n'aka n'ọnụ onye ahụ onye kpọọ ya nke asị ịma na a na-ekwu okwu ndị mmadụ eche na ọsọsọ mgbe emekọrọ mmekọ nwoke na nwaanyị zuo oke ọ wee bụrụ ibe ene nke bụ ibe na mma kpata nwanne nwaanyị aka na-arụ n'ụzọ aghụghọ n'ụdị ụzọ afọ ịbamio ịkpatụ aka dị ekwesịghị ịkpatụ aka n'ife niile ndị niile egopụta kịta ekwesịghị ịkpatụ aka fie aka n'anya tupu aba na nke a ka ndị ụmụnna ọkwa imetụ ya ụmụnna m bụ obodo ndị a na-azụ ofu afa isi enyi apụzi efu ndị na-asị na anyị na ndị amanụkọ nwaanyị ogodo na ha azaghị ofu afa onwe ndị anakọta fa ekewa onwe nwe nke ogbu na nnukwu nna unu bụ ọkọnkwọ nna mesịsị ka ezazi ọra kwuo anyị ekewa nwu ihe gbakọ ifu na onwe nnukwu nna jikọta ọ bụrụ iwu ha achaghị azụ ofu afa ma anyị na-efu na nkewara ka anyị na-ekewalụsị ịghọtagie na ndị mmadụ ada azụ ofu afa apụtara ha bụrụ nwanne ọ nwere ndị agha ara iru kewalụsị agha mazazi ọra kwuo na izesọzi ịza afa nna anyị Okechukwu ọhara Okechukwu n'ime afọ 60 na-abịa na-eche na Okechukwu na-awụzi nwanne unu ka bụ nwanne m nọ nkewara ka ha kewalụsara afọ ọzọ n'ọrakwu erikazi ka anyị nke amalụ nke bụ nke ha ekewara ya ọnya na-eme mbezara ụmụnna ahụ ụmụnna mgbe a na-azụ ofu afa mesịrị ekewa na ndị anazazi oke ndị anaza ọnwụrụ ụfọ ndị anaza ihe mana ha ka nwanne ọ dị mma iwu ji nye bụ ihe abụcha ọsọ na mgbe ịba miel ka nwoke n'ime mmadụ n'oyi ịkpatụ aka n'ụdị ọbụla n'ụdị ọbụla ga-egosi na ihe a na-akụkọ n'ụmụ ịkpatụ mmadụ aka ịkpatụ aka ebe ekwesịghị ekwesị n'ọrụ ha ọbụla ịkpacha ha anya nke mgbe dị n'ala anyị na-arahụla ihe were aka gị kụtụta ya nke ahụ dị iche mgbe ọbụrụ bịa ọma nke ahụ dịkwa iche mana ọ ma ndị kpacha anya wee jee kpatụ ya aka ebe ahụ nke achị akpatụkwa anya akpatụkwa ya o bidogokwa ibe na-ebidogo onye na ndị juwese na arụ nwanne na-adụ ogwu ife otu arụ nwanne si adụla ogwu were ihe olute ebe nwanne na nwanne dịdị na onye echighị na ahụja na-abami abami onye echighị n'aka ọzọ na-abami abami nkwute owere adị n'etiti ha na-abụ ọ bụrụ nke na onye na ọla ka okenye nwanne ya onye nke aka n'onu ụmụnne adị eme onye bụ na arụ nwanne na-adụ ogwu ya bụ na nyemetụ aka ma nsidọnụ wee jee ma ihe niile ndị afọ o bidokwa ife ọ na-eme mmadụ izi ihe jụ ajụ nke mbụ ọ na-ebute afọ ime na ọnwa afọ ime ụmụ onye ahụ ọnụ dị nna amụ n'izu masị n'ọgbanje na ọ na-amụ n'izu ya nwụọ ọgbanje na be di ọrụgodi na-amụ n'izu ma ọnwa nke bụ nwụọ anyị na-ekwu na onye ọ nara amụ nwa wee nwụ bụ ya bụ ya ma mana onye aka ya adịghọcha ka anyị na-ekwu okwu nne na nna ya sị maka na ụdị ahụ nọbụsị ya onye agwa nne ya gwa nna ya oge ụfọdụ nne ya amalụ zoo ya nne ya amalụ zoo ya ma nna ya ka esi ekwu ihe anyị ka jụgbuo onwe ka nwe n'ife na-emegbu m mgbe ahụ ọkara onye njọ ọrị na ọ bụrụ na ịmara ikwu ihe ekwu mgbe akọ eji ọnwụ na ofu ekodo mmadụ isi
ụlọ ọka ebe na mmadụ na-abụ ebe na mmadụ ite naanị nna nụha anị ya anụ ma nne nụha anị ya anụ na ndị a mere ife a ịma ọnụ ngwa bụ nna ka ọ dị n'ikwu ya gbagharịba kwupụta ya maka akpọrọ ọfa wee kpọọ ya ọ pụọ ọ bụzi ọ na-ebute ọnwụ nwaanyị ọnwụ afọ ime ọ na-ebute amụ nwa nwoke na-amụsọ nwaanyị onye sịrị nwaanyị abụrụ ihe ma mana ụzọ osu eme ihe ka o mesie ya ike ọ nke nwa nwaanyị ịsatọ ebe ọ na-achọ nwa nwoke ọmụ nwoke ọnwụọ ọ bụ na ọ ya amụ ya amụ ọ na ọmụọ ya ọmụọnwụ n'afọ ma ọnwụ n'abalị eji nwụsị ya wee mụọ ịsatọ ebe ọ na-achọ nwoke ahụ ọya enwenata ya nke ahụ nke bụ ọ na-eme ọ na-ebute ọnwụ di na-amụrụ ihe eme ọ na-ebute ọnwụ di na-ebute di ịda ogbenye aka nkụchasị na-emebu ọfụma ọzọ ọ bụrụ nke nwoke nwe onye meghara ihe ọ bụ na nwaanyị ọ bụ na nwoke eme ibe ene ya na nwanne ya nwaanyị wee mekọ ọ dịgocha nwesị ego ọ dakwa amamadị na-ememe wee sị na onye na-agwọrọ ya ọgwụ ọ sị na ụmụnna na-ebu esi agha ọ sị na ovuru ọsị na agwụ ife ọzọ ụgbọ ya ibe ene ka ọ bụ ome ya onye ka onye agwụ na-emeri na ọ na-agwụ dị onye bute ebe o kwesịrị ime mkpọtụ ọ na-eme mkpọtụ mana ọmụ ihe ọ na-eme na-achụta ego na ego ahụ onye alụmụ ụlọ onye ekwu okwu bara ụlọ onye eji ego onye ọbịa hụ ọgwụ aya aṅụrị ya ka ọ dị ya mma ọhịa ọ na-eme nwoke mee nwoke ọdọ ogbenye ogo kwesịrị ịda ogbenye nke gosi akwụkwọ ihe ọ ya agụ bụ onye onye nke mbụ mee ọfọdụ na akwụkwọ mgbe nwetazi ọrụ ọ ga-enweta ọrụ ahụ na-achụ ya n'ọrụ ọ ya emegharịgide ya anya ife ọzọ ọ na-eme bụ nke ime nwa enweghị uche imbesa ofu ebe ọ bụ mee nke bụ ọdịka uche adịrị ya uche tọkwa ọbịa nke bụ ibe eme jọjọ ọ jụchasị alụ ọ bụ nke mesie elie na agbụrụ gị na agbụrụ onye ha agafere si mụsị ụmụ ya rie nweghị ya emie osi na ụmụ ya onye ike oge ibi ndị na-ekpeta ekpele emesicha ya lezie ị na-ekpeta ekpele na-ejeta ụka ọfụma ọfụrụ ebe si baghị n'ime ebe ọ na-ejiri aka onye kpachigo mana ike nke mmụọ na-adị maka ibi ọhụrụ omenala ka ọ bụ ụka na-egbochi nwunye n'ebe chukwu nọ chukwu abụ alụgoghị mana omenala na-efe ugwu ya na-efe ugwu maka na onye a na-ekpe ekpere ọfụma na-emezi ezigbo ihe mgbe ọ bịara mgbe ọ na-eto eto nte mezi ọjọọ ezikọ mmezi onye ahụ amụcha ụmụ ya niile bita bi ndụ ọ bara ụmụ ya na ụmụ ọmụta nke a na-ezu ori nke anọkọta ya afọ ama ebe jere abụ ihe ise olubeghị ụlọ ife ibe eme na-emegasịrị ihe ndị a ka anyị jụzie gị okenye kedu ife a ga-eme wee meghasị nwa oye kedu ife ndị nọ na ya na-ege ntị kịta maka ọtụtụ ndị nọ na ya na-ege ntị kịta obi ya na-amapụfa a na-asị ka ife anyị eme ka ya na izute oke ka ife anyị eme wee meghasị nwa oye nke mbụ bụ na ọ ya ekwu ya ekwupụta ya ọ ya ejegodo n'ụlọ ụka kwuo ya na o si n'ọrụ ụka ọ na-eje ọ ya ekwupụta chukwu agbagharịa ya mana ọya omenala agbaghara mgbe ọkwa ya ahụ chukwu na onwe ya ọnọdụ ka ije daa iwu obodo wee bịazie echi niile bịazie ekpere echi niile ọ sị na ha na-agba akwụkwọ onwere akwụkwọ na-agba akpụrụ ya maka ụdị ihe sị na akwụkwọ anyị na-agba echere akpụrụ na-akpọ na o mechaghị ihe na ọ ya eme chukwu agbaghara gị ọnwụ ya ejikwa n'igwe na ọbụna igbo mmadụ ọzọ ya mana abịa na omenala igbo obodie ikpe ọma ahụ dịrị ya abịazịa ọ bụ na nke anyị mara anyị ya aga m ụfọdụ si na omenala nke ha ga-eje
akpụọ alụ kpọọ nwa dibịa otu eburu naanị na-ekwu okwu nke ndị ahụ ama na ndị na-agọ mmụọ ihe ozi nne kịta ọtụtụ ndị ga-achọ ihe ya eme ga-abụnata ndị ụka kwa ọ bụrụ na nka nsogbu onye isi ya emewo onye ahụ gbalụ bịa agbalụ nche gị nke o ji meje onye bi n'igwe mana ọ bụzie na nke ahụ o mere na-akụ nke o ji jide ụgwọ na omenala abịaza a na-egburu orie ajamisa dọta ike na ofu ebuna ha eji wee kpụọ alụ n'elu obe ofu ebuna ahụ Jesu Kristi ike niile mgbe ife ọ nwere n'obe bụ alụ ka ọ kpụ n'isi anyị niile alụ emekọba kemgbe ụwa ji bido kemgbe Adam ụlọ onwe wee kpụọ ya bụ alụ onye bụ ebunu kacha ebunu eji wee kpụọ alụ enwere ebunu ọrụ ga-adị ile karịa nke bikọta mbụzi ụkọchukwu enwere okwu ọnụ wee dọdọta ike na nke ya afọ kwukwasị ya n'isi onye ahụ ndị onye amelifa ọ dị ile tinyelu m omenala iwu si na onye abanye nke anyị mgbe ihe ahụ na-efe ụgwọ ya na-akwụghị ụgwọ ya na-akwụghị ụgwọ ya n'obe ya bụ na anyị edozigo okwu ọtụ anyị si udefe ya ụgwọ na ọbara ebu n'aha akụ na-abụghị ọbara ahụ n'obe na onye nwere gọọmenti kwụsị okwu dị anya gbalịa gụpụta abụọma ise were ọnụ njibi ụlọ ụkọchukwu tarapụ ya mana a na-abọ ya anụ ya ka osofu onye ọ gụfọdụ ha na-abụ ama nna nwunye ya ọhụ nke onye ndị anya ama ya ọ bụ na nke mbụ ọ bụ na ofu onye anwụgo nke abụọ onye nke ọzọ aghọtara ihe otu esi aghọta ya ụfọdụ ya bụzi ikwe kịta onwe ya bịa sị na gị kpọta n'afa emewa ngarụ ọ ghọtara ya na ihe ọ na-eme nke nwaanyị nke na-agbagharị maka ife obi ya bidogo ime ya ikpe nke nwoke obi ya na-ama ikpe ọbụla ihe masị ya bịa mana onye nke bịa anụ aya tarapụ nwunye kwubie obodo onye dibịa ahụ na-emere ha bụ okwu ka ọ na-ekwukwa okwu onye dibịa na okwu ụkọchukwu nke aka wee dị ile mana onye ụkọchukwu ga-ama okwu kwesịrị ịkụzi maka a na-arụ okwu ahụ ogodo n'ụlọ ikpe ka majie ogwu okwu ahụ okwuo onye aba nga majistreti rụrụ majie jọji bụ ọkaikpe nwa bụ ọkaiwu majistreti ọ bụ okwu ahụ okwuo onye abanye na nga ozugbo okwu ahụ okwuo onye anaba ofu ọnụ a ka eji ekwe ụkọchukwu na-ekwe ọ ga-arụzi okwu arụ onye ga-agbanye mara anya ya nwa nwere okwu ya ikwu ọtọrịpụ onye afọ na nje ka a gazie n'ife bụ isi sekpụ ntị na akọ niile maka na mgbe ụmụ mmadụ na nwata ndị ezi owere niile ebi n'ezi owere ọtụtụ n'ime fe na-anọ n'ezi owere pe mpe ndị ụmụ oji niile ogidi niile ọgbụnike niile nne obi niile ideanị niile obodo niile ọtụtụ n'ime fe abịa ebe a mana kịta ndị mmadụ jebezi mba oyibo batazi ịbịa fụ na ụfọdụ oge tupu achọta kekwa ọbụna fa nọ Lagos te nwaanyị fụ nke nwoke na Lagos fa mara na fa bụ ụmụnne ife a na-eme kwa ụbọchị ha bịazi anyị nụ enebezi anyị etie na unu bụkwa ụmụnne mana otegofa mekọrịtara wee na-ajụ sị ndị melie otu afọ na township na-amagburo na-enwere ọkafasi malụ na-enwere ọkafasi famarụma wee mie iwu a esokwu jidefa iwu ahụ ji ha mere ezimisi chọpụta ọ bụrụ na ọ chọrọ ma mmụọ ya anụ ya ụdị ya bụ otu abọdịta onwe lụkọta ofu akụ sọpụrụ o nwere nke mere oge ga-aga n'obodo oyibo ọ mkpa ha mgbe akwụkwọ ebe ahụ mana fa bụrụ ofu obodo mgbe akwụkwọ nwa nke bụ ọnwụọ nwa nke bụ ọnwụọ wee mụọ nke nọ nke na ọnwụkwa nna nke nwoke wee sị na ihe erute ụlọ ka ama ihe na-eme ha
enwere otu onye a si ọka jebe obodo oyibo ego akwụkwọ bụrụ nwaanyị onye ka oye si Nnewi jee obodo oyibo ego akwụkwọ bụrụ nwoke ha were zute sọma wee nụọ mme ihe niile ebe ahụ amụ nwa nwoke ọnwụọ nwoke ka a na-amụ ya eme anwụ nwoke nna nke oge sị na ị ga-erute ụlọ ka ama ihe na-eme ha ọnwụ na-akọ orute si ndị ikwu na ibe bịa ka afọ nwunye ọgwụwụ na nwunye were nwanne ma mụ ya mụtara ya emesịrị ka gbuo onye abụọ anụ dị na nwunye ihe gwara gị anụ nwaanyị na Nnewi nwaanyị ma onye ọ na-anụ nwaanyị gwa arụ ndị na ọdị obodo nke enyi na-amị ya ama ọdọ nwanne ya na-amị ya nwa onye nwe ya emechazi aka gbunyewa anụ dị na nwunye ya asị ka ma nse bi ezote ebibi ego n'otego ya bụ na ọ bụrụ na ha ọ bụrụ na nne m si bụrụ nwanne afọ na-achọpụta ihe ahụ o ji onye ọbụla o ji onye mgbe ọbụla eji chọpụta ya ebido ime ihe dị na ya. okenye n'ikpeazụ si kedu ife ị na-agwazi ndị na-ege ntị kịta maka ka m si gwa ya oyibo abịagwo onye ọbụla nọzi na township ma ndị nọ n'obodo oyibo ma ndị nọ n'ugwu ma ndị nọ na Yoruba na ife ndị ọzọ kezi ife ị na-agwa ndị kịta gbasalụ mmekọ ọkachasị ebe ọ gbasalụ mmekọ ụmụnne ọgwụ ikpachapụ anya ma ọgwụ ya maka na oge anyị na-etolite bido 1970 wee 1980 afọ ha ọnwa okorobịa na agbọghọ na be anyị ọ bụkwa nna m n'ụlọ obodo niile enweghị ọnwa okorobịa na nwa agbọghọ bido 1970 wee 1980 10 years afọ iri afọ enweghị ọnwa okorobịa mana agbazira 81 ebido abụọ onye nka ji wede ka ime ya nwa onye ka lọkọta kịta ọnwa okorobịa juzi ebe niile ọnwa agbọghọ jụọ ebe niile onwe onye mafụ ihe na-egbusisi ụmụ okorobịa anyị ma ndị na-anwụ n'okporo ụzọ ma ndị na-anwụ n'aka ndị ntọ ma ndị na-amụkọ ihe egbu ogoro narị ya nwa oke efe ndị ebe atọrọ mmadụ 14 emesịa sị na-agbagbo ofu onye n'ime ha si ka ihe onye amezi ji gbagbo ya ihe ọkpụkpa ọgụ ụfọdụ obezia ihe ọgwụ ya bụ onye ọbụla ziela onwe ya obugodulu na-enweghị isi wee mefie ma ọ chọpụta ya a sị na nwere nwa na ngwa nwaanyị na nwere otu ọ dị na papa m ya kịta na nwere otu ọ nwere otu esi n'afọ m ọ ka mụ na apa m otu safụ karịa ihe betochi akpịrị mgbe achọpụghị afọ anyị amazi ebe a ebido o so n'ihe mere na ụfọdụ ndị na-azụ afịa onwere ife na-azụta ife onye ime ya izụgo afịa ahụ n'ise ọ bata zụọ ahịa ahụ nọmọ nyefere gị ya bụ na anụ na nwa ha agba kwesịrị ịtagbu mmadụ okwu ka eji agba n'ahụ oyibo ọ bụla gị na nwanne gị nọ n'ụmụ olu ụda ya rahụzi n'ofu akwa maka na ọnwa ada abụnaghị ya n'ọsọ ọgụ ụmụ ya olu ọ dịka na adọzi ya aka adọ ọgwụ ya bụ nneje dị na n'elu nke ndị na ebe a nje na palọ ka ndị na n'ime ebe enyi ebe a sị ọba nwanne nke ọbịa nne nne ọkọrọ na anyị mana anyị bụ nwanne ekwensu adịghị enye mmadụ anya n'iru onye fụ ụzọ osu ọba ya mana ọ bịaghị n'ime gị ya eme ihe ekwuputelili ya ikwupụtasịa ya n'ebe ahụ agba oge ama na ụka ị na-eje na-akụ nke obodo unu ekwuputere ị ga-emezi n'ụzọ ụka anyị na-ekene ọbụla gala anyị ntị n'uhuruchi a wee na-asịkwa onye ọbụla na-ege ntị kịta nọ n'ime ife okenye kụzi ịya afụ nwụkwọ okenye ka onye lega aka okenye okwu eziokwu ka enwe ndị nọ n'ife akịta obi na-amapụ ọ na-asị ka ife ọ ga-eme ka jebe adịrọ mma na mara m adịrọ mma nne ya anọrị ya nwere onye ọya akọsa nwụrụ ọkwafa ya abịa nwụkọsalị ọ ga-abụkwa onye na-eje ụka nke m na-eje maka na ihe ndị ekpere ị ga-agụ akpa na ihe ndị ya agụ ame ga-abụ nke ọ ya emenwu obi ihe nabata onye ọbụla nwere nke ọ na-eje ụka ọbụla nwere ụkọchukwu n'ebe a nke na-ekwute nke ya mme ya odo m anya na mmanwa mapịnye ugwu ya
ụmụ onye a isi kpee sị na ya ọsị na ya ara ekene mara ka mkpechiteziela ọnya fuge nya bụ nke m na-eme m nke onye ọbụla jee na nke ụkọchukwu bụ ụkọchukwu asị na nke anyị nkacha mma na onye ọbụla jee na nke maka na oge m na-achụ aja n'isi gị aja misa ikwe nye ka anyị achụnụ anyị achụnụ nke ikwe ha na ya ife afịakwala arụ mana anyị na-ekene gị ebe ọ dị ukwuu daalụrị nne onye bụ na ọgwụ abụ ịkpachapụ anya abụ na chacha mpụta fịara ahụ mana ọ bụghị na nwazi ife anyị mana nna ọbụla ezokwana ya ịnụ ha anya gbalụ chọrọ ihe ya eme ya izogide ya na ifele ya eme m n'onwe ka ọ na-ekwu ya na oge mesi esi n'elu mebie ife mgbe ahụ o mekatagoro ife ndị ma maka ya nọziri obodo wee welu ndị agbụrụ nke ọzọ ahụ were mie nsọ ya asị na ele nwe ọkpụ na nke ahụ nke ya mara ọhụrụ ọkpọnwụ na ele nnọọ ihe ya na-agahụ gị gịnị na-ege ntị nke bụ eziokwu bụ na okenye si na ọ bụrụ na ị nọ n'ime ife a na-ekwu ife gbasalụ ime ibe n'ọkụ ya na incest mmadụ idina nwanne ya okwugo ife niile buye ife niile sie kwuo ife niile oge butele gị ọ bụrụ na ị nọ n'ime iwe na-eje ụka na nzukọ nsọ katọliki ị ga-abịakwute nwa okenye ka o nyere gị aka ọ bụkwa na ị na-eje jekwuo ụkọchukwu ụka ọbụla nke ị na-eje ka okenye si kwu ọ ga-enyelu nwa gị aka ka ekwere ka ị ga-esi wee lu nwa okenye arụ wee kọọlị ya ife gị na ife na-eje ma ọ bụ gwakwazie ya maka akwụkwọ niile ọ dị akwụkwọ histri nke na-echetagola azụ na secondary schools ma senior secondary ma junior secondary ma nke ọ dị maka ndị primary school